Ndewonu, ana m anabata unu na YouTube chanel nke anyị. N'ụbọchị nke taa, anyị ga na-akọwa ihe gbasara React. React bụ ngwaọrụ eji emepụta ibe weebụ nke a na-akpọ JavaScript library. React bụ ngwaọrụ ndị ụlọ Facebook mepụtara n'afọ 2013. React bụ ihe nke a na-eji kepụta ihe a na-akpọ user interface na JavaScript. Ihe ọzọ ị ga-ajụ bụ ọ bụrụ na ịchọ iji React kepụta ibe weebụ kee otu ị ga-esi ji ya bido kepụtawa webụsaịtị. Ihe mbụ ị ga-eme bụ ị ga-ahọrọ enwere ọtụtụ ngwaọrụ ndị ị ga-ahọta. Nke mbụ ị ga-eme bụ ka ị họrọ anyị ngwaọrụ nke a na-akpọ Node.js. Ị ga-abịa na ịbịa n'ibe weebụ nke a na-akpọ nodejs.org.n. Ọ bụrụ na ị bịa ebe a, ị ga-download anyị Node.js. Ihe ọzọ ị ga-ajụkwa bụ ka ihe ndị ị ga-ama tupu gị ebido ji React kepụtawa ibe weebụ. Ihe ndị ọzọ ị ga-ajụkwa ka ihe ndị ị ga-amatacha tupu gị ebido ji React kepụtawa webụsaịtị. Nke mbụ bụ HTML, nke abụọ bụ CSS, nke atọ bụ JavaScript. Ị ga-amatarịrị ihe atọ ndị a tupu gị eji React kepụtawa webụsaịtị gị. Ka anyị bido n'uji na React kepụtawa webụsaịtị. Ihe ọzọ ị ga-eme bụ ka ị bịa n'ihu kọmputa gị ka anyị họrọ nụ folda nke a ga-eji kepụtawa webụsaịtị nke anyị ga-eme na React. Chetakwa na ị nwere ike imepụtakwa folda gị na ebe ọbụla ị chọrọ na kọmputa gị, ma edosi ya n'ihu ebe a ka ọ nọrọ anyị n'ihu ka ọ gbara anyị nso ịghọta ya ji emepụtawa webụsaịtị anyị. Nke ọzọ ga-akpa na VS Code gị. Ọ bụrụ na ị gaa na VS Code gị ga-emepere anyị folda nke ahụ anyị họrọ ugbu a. Ihe ọzọ ị ga-eme bụ ị ga-ajụzi ka ezi otu anyị ga-esi ji React kepụtawa webụsaịtị. Nke ọzọ ị ga-eme bụ mepere anyị ihe a na-akpọ terminal. Ka otu ị ga-esi mepekwe terminal na VS Code gị. Ị nwere ike imepe terminal gị n'ụzọ ọzọ dị iche n'iche. Ị nwere ike ejikwa ihe a na-akpọ enwere ike ejikwa nke a na-akpọ CMD. CMD bụkwa terminal nke na-anọkwa na ka a gosikwanụ ihe bụ CMD. CMD bụkwa terminal nke na-eso windo abịa. Ọ bụrụ na ị nọ na windo gị, ị nwere ike isikwa ebe a ka kepụta React gị. Mana mma achọ ka anyị si na ime VS Code terminal kepụtawa React webụsaịtị anyị. Gị ihe ọzọ ị ga-eme bụ pịara anyị nke a na-akpọ npx create react app. Nke a bụ kọmand ị ga-eji kepụta React app gị. Ihe ọzọ ga-enyekwa ya ka anyị kpọọ ya React course in Igbo. Ọ bụrụ na ị pịa kọmand a, ọ ga-ekere anyị React webụsaịtị anyị. Ga-apịa enter. Ọ bụrụ na ị pịchaa nke npx create react app ahụ, ihe a ka ọ ga-ebupụtara gị. Ihe ị ga-eji mata na o kele React webụsaịtị gị na nke ọma, ị ga-ahụ ọ ga-edere gị happy hacking. Enwerekwa ụdị ọzọ nwere ike iji kepụtakwa webụsaịtị nke a na-akpọkwa Vite. Enwerekwa na-akpọkwa Vite. Mana ama chọ ka anyị mụta bụ enu nke a na-eji otu ị ga-eji npx create react app kọmand kepụta React gị. Ihe ọzọ m chọrọ ka anyị kọwakwa bụ ihe a na-akpọkwa component. Ka anyị kọwaa n'otu React application. Ọ bụrụ na ị kechaa React app, ị ga-ahụ na ọ ga-ebupụtara gị ihe dị otu a. Ọ bụrụ na imepe folda ọ ga-eke folda ọhụrụ. Ihe ọzọ ị ga-amatakwa o kere gị folda ọhụrụ ahụ. Ihe ọzọ na-ezizi ego ụmụ ihe ndị a niile dị iche iche. Ihe ile anyị ga-ahụ na enwere nke a na-akpọ package.json, nwekwe nke a na-akpọkwa ka mepee nụ nke a. Enwere ike otukwa ihe ala. Enwere ihe ọzọ ị ga-apịkwa bụ ọ bụrụ na ikecha faịlụ, ị ga-amakwa ka ị baa n'ime. Enwere ihe a na-akpọkwa kọmand ga-apịa ihe a na-akpọ cd ka ị baa n'ime React course in Igbo a. Ọ wụ folda React akeri gị ga-aba n'ime React course in Igbo. Ị baa n'ime ya, ị ga-ahụ na ọ baala n'ime ya. Ihe ọzọ ị ga-eme ga-apịara anyị nke a na-akpọ npm run start. Ọ ga-enyere gị aka ka kọmanda npm run start ga-enyere gị aka ka React application ga bido. Ọ ga-ebido
ọ bụrụ na ị pịa npm run start ma ọ bụ npm start, ọ ga-eme ka React webụsaịtị anyị ekepụtara na VS Code a pụta na braụza anyị. Ka anyị gbakwanụ mgbamgba kọwaanụ otu ihe ndị a na-akpọkwa ọtụtụ ihe ndị nọcha na ime React. Ọ bụrụ na ile anya ebe ị ga-ahụ nke a na-akpọ folda. Ọ bụrụ n'ime folda enwere ihe a na-akpọ ofu React application na-enwe ofu HTML. Ofu HTML ọ ga-enwekwa ID, ọ ga-enwe ID nke a na-akpọkwa root. Ịbata n'ime src folda, ile anya ị ga-ahụ na anyị nwere app.js. Na app.js ọ bụ ebe React gị na-edosacha koodu niile o ji arụ ọrụ. Ọ bụrụ na ibido ji React gị depụtawa koodu gị. Ka anyị mepeenụ React anyị na braụza ka anyị hụkwa otu ọ dị. Ọ bụrụ na ile anya ebe ị ga-ahụ na React ekepụtala webụsaịtị anyị. Ị ga-ahụ ile anya na ihe a bụ webụsaịtị ọhụrụ React ekepụtara anyị. Ka a kọwakwanụ ihe bụ React component. Anyị na-akọwa component, ọ ga-enyere anyị aka ịmatacha otu esi eji React arụ ọrụ. Ihe ọzọ m ga-achọkwa ka eme bụ, ọ bụrụ ile anyị ga-ahụ na React ejiri aka ire anyị koodu ndị a niile. Ilecha anya ebe a, React ejichala aka koodu ndị a niile ma CSS nke a. Ka anyị batakwa n'ime app.js a. Ihe a bụ ihe a na-akpọ React component. React bụ enwere ihe a na-akpọ React component. React component bụ dịka function na JavaScript, mana ọ na-eme ihe a ka a na-asị ọ na-retọnụ. Ọ bụrụ na ile anya na line 5 ị ga-ahụ ebe dere return. Ọ na-retọnụ HTML code nke anyị na-akpọ JSS. Ihe m ga-achọ ka anyị mee bụ ka anyị wepụcha na ihe ndị a niile React nyere anyị, ka anyị wepụ ha niile, ka anyị ji aka anyị kee nke anyị. Ị hụrụ otu ihe a dị ugbu? Ihe ọ ga-eme bụ ị nwere ike mechie tamina gị. Ị hụrụ otu ihe a dị ugbu na ile anya ị ga-ahụ na anyị ga-akpa na webụsaịtị anyị, o megharịala anyị, o deela ya React course in Igbo language. Ihe ọzọ m ga-achọ ịkọwa bụ ihe bụ component. Ka anyị kọwaa na ihe bụ component, m ga-achọ ka anyị keenu folda ọhụrụ n'ime src. Anyị kpọọ ya component. Ka anyị bịanụ n'ime component folda ka anyị keenu faịlụ ọhụrụ n'ime. Ka anyị kpọọ ya igbo jxs. Ọ otu a na-esi edepụta React component. Ihe component ọnọdụ ka JavaScript. Component ọ bụ nnọọ JavaScript function nke a na-akpọ functional component, mana ile anyị na-enwe return. Ihe ọ na-retọnara anyị bụ nke a na-akpọ HTML. Nke a na-akpọ HTML na return ebe a na-akpọ ya JSS na JavaScript. Ka ekwenụta anyị ga-esi ji component arụ ọrụ na React. Ịbịa n'ime app.js a ga-ewebatara anyị component ahụ nke ga-ebe ya nke a na-akpọ import. Ga-emechiekwa ya. Lee otu ọzọ a ga-esi mechekwa. Imechie ya ebe a, ka anyị gakwa na web ile anya ebe a, ka anyị reload unu mana ihe bụ nsogbu. Ọ bụrụ na ile anya ebe ị ga-ahụ na enwere React component. Ọ bịa bụ React component anyị webatara ebe a. Ihe bụ otu React component. Ka anyị ga-achịkwa na Igbo component ahụ, ka anyị kpọọ ya Igbo component. Ọ bụrụ na ile anya ị ga-ahụ na ihe bụ otu component na-adị. Ihe ọzọ m ga-achọkwa ka anyị kụzie bụ ihe a na-akpọkwa prop. Ka anyị kọwaa na ihe bụ prop na React. Ọ bụrụ na enwere data ị nwere ebe a, ka anyị kpọọ anyị den ihe ofu data. Akpị ya let Igbo prop equals to, ka anyị kpị ya. Ọ bụrụ na data anyị nwere ebe a, data anyị na-akpọ Igbo prop, a na-akpọ ya tempo. Ọ bụrụ na ịchọ iwebata ya na ime component a ka iji rụọ ọrụ na component nke a na-akpọ Igbo component, ihe ị ga-eme bụ ga-apịa ihe a na-akpọ attribute. Ga-eme ya ka ebe a na-ede attribute, ga-apịa akpa curly braces, weba aha variable ma data ahụ echi webata na nke a na-akpọ Igbo component. Anyị bakwa na Igbo component, anyị laghachi n'ime Igbo component. Ọ bụrụ na ị bata ebe ka ekwenụ otu ga-eji webata ya n'Igbo component, ga-eme ihe a na-akpọ destructuring. Ime destructuring ga-ewebata ya. Ugbu na anyị enweghị ya na ọ bụrụ na nchọkwa m chọ ije rụọ ọrụ na Igbo component ma ihe ọzọ m ga-eme bụ ma ewebata ya n'ime curly braces. Ọ bụrụ na m webata n'ime curly braces, m webata ya ebe a na ka anyị kpọọ ya my prop. Ị ga-ahụ ya ọ ga-ebupụtara anyị. Lee ya my prop tempo. Ị hụna na
ị hụla na data nke anyị si n'ime app.js webata na igbo component anyị ejiri ya rụọ ọrụ ebe a. ị hụrụ ebe a ka anyị kọbanụ ihe bụ state na React. Ọ bụrụ na ị nwee data ịchọ itiba n'ime variable gị ọ ịchọghị itizie na ime variable gị, ị nwere ike ijikwa ihe a na-akpọ useState na JavaScript na React jee kpata aka jee jide variable gị na React. Ka m gosikwa gị otu ị ga-esi ji ya mee ya. Otu ọ dị na ọ bụrụ na ile anya lee ihe a kpọrọ ihe anyị dere na ọnụọgụgụ nke isii a bụ ihe a na-akpọ state na React. Ị ga-eji weba data ọbụla dị iche n'iche nke ọbụla ị chọrọ ka ọ nọrọ gị n'ime variable useState nke a. Ihe a na-akpọkwa ya hook na React, ma anyị ga-akọwakwa nke ọzọ na-akpọkwa hook na React. Akọwakwa na ihe a na-akpọ managing of state na React. Ihe ya na-akọwa bụrụ niile anya ebe ị ga-ahụ anyị na-eji nke a na-akpọ use effect, ọ bụ ahụ ya na-akpọ hook na React. Ọ bụrụ na ebe na peji a ihe ọ na-akọwa ozugbo peji a mepere nke anyị na-akpọ hello Lifecycle, ọ bụrụ na o mepe ha na ọ ga-egosi anyị na ọ ga-abịa ebe a kọntụl ọgwara anyị na peji emepeela dere anyị nke a na-akpọ component mounted. Ọ bụrụkwa na ịpụ anyị na peji ọ ga-edekwe nke ọzọ na-akpọ component unmounted, ọ bụ ahụ ya na-akpọ Lifecycle na React. Ka anyị kọwakwa ihe bụ list na React. Ọ bụrụ na ị nwee ọtụtụ ihe ndị dị iche iche nọ n'ime array, ihe ịchọ ịma na ị ga-ejifu ofu ihe ndị a wepụtawa ihe ndị ofu. Ọ bụrụ na ị chọ wepụta ihe a na-akpọ list na React, ihe ị ga-eme bụ ga-eji nke a na-akpọ items.map. Ihe ọ na-akọwa na ọ ga-ewepụtara ihe ndị a niile ofu wepụtarakwa nke a na-akpọ list item a. Ka anyị gakwanụ na web page a ka anyị lee ya anya. Ile ya anyị ga-ahụ na wepụtara ya ụgụ ego oche, o wepụtara ya ha niile ofu. Ihe a na-akpọ list na React, ihe ọzọ ire elekwa ya bụ ihe a na-akpọ key. Ihe key a pụtara na ọ ga-enyecha ofu list item ndị a niile, ọ ga-enyecha ọnụọgụgụ dị iche n'iche nke nọchara onwe ha. Ọ bịa ihe a na-akpọ list na React. Ka anyị kọwakwanụ ihe bụ conditional rendering na React. Ihe ya na-achị ka ọ gbara anyị bụ na ọ bụrụ na ihe a bụ ezie, ọ bụrụ na prop nke anyị kpọrọ igbo prop bụ ezie, ọ ga-egosi anyị ndewo. Ọ bụrụkwa na ọ bụghị, ọ ga-egosi anyị laba. Ọ bụrụkwa na ebe a anyị siri webata prop, ị ga-ahụ na prop a ọ bụ ezie, o nwere data n'ime ya. Ihe ọ ga-egosi anyị na-abụ anyị lee na ya, ọ ga-egosi anyị ndewo. Ile anya ebe hụ na ya, ọ gosila anyị ndewo. Ọ bụrụkwa na anyị wetuo ya ebe a wepụ ihe anyị dere ebe a, enweghịzi ihe nọ n'ime ya, ị ga-ahụ na ọ ga-egosi anyị laba. Ị hụrụ ya? Ka anyị kọwakwanụ ihe bụ event handling na React. Ọ bụrụ na otu izi nwee component nke a, event handling bụ otu ị ga-esi, ọ bụrụ otu a na-asị pịa nke a ma mee nke ọzọ na React. Ọ bụrụ na bọtụn nke anyị kepụtara ebe a, na ọ bụrụ na ile anyị ga-ahụ na anyị nwere obere bọtụn anyị kepụtara ebe a. Ọ bụrụ na m pịa ya ebe a, na ị ga-ahụ na ọ ga-egosi m button clicked, ọ ga-egosi m ihe anyị dere button clicked. Hụ ya, ọ bụ ihe a na-akpọ event handling na React. Ka anyị kọwakwa na ihe bụ form na user input na React. Ọ bụrụ na ịchọ ide form na React, ka otu ị ga-esi jiri dee ya, ihe ị ga-eme bụ lee ihe ebe anyị dere form, idecha. Ọ bụrụ na ịcha input tag gị HTML nke a na-akpọ GSS n'ime return statement a, ihe ọzọ ị ga-eme bụ ga-edebara anyị nke a na-akpọ onchange. Ọ bụrụ na ebe anyị edele JavaScript code, ihe anyị dere ebe a na-abụ JavaScript code. Lekwa nke a bụkwa JavaScript a na-akpọ handle change. Ihe ọ ga-eme na-abụ anyị na-asị on click ka onchange ka ọ kpọrọ anyị function a. Ihe ọ ga-eme bụ ọ ga-ewebara anyị aha anyị wetara ebe a event.target.value, ọ ga-ewebara anya n'ime username ebe a. Ọ bụrụkwa ebe ị ga-ahụ na anyị na-akonsol log username a, ka anyị na-emerakwa ihe ọ ga-eme. Lee otu ọ dị, anyị kpọọ ya temple. Ọ bụrụ na m sọmitie ya, ịhụ na o derela anyị submitted temple, o werela aha webara ya. Ọhịa na-akpọ form na input na React.
ilekwa anya n'ezi ị ga-ahụ na otu anyị siri dee fọm anyị nwerekwe nke a na-akpọkwa on submit n'isi ya. Ile anyị ga-ahụ otu echi decha on change, anyị ga-ahụ na ọ dị iche na nke a otu a na-esi dee ya na HTML. Ka m were buru ohere kọwakwa ihe bụ JSS na React. Ọ bụrụ na ile ya ebe ị ga-ahụ n'ime return statement anyị edeela enwere HTML edega n'ime return statement. Ọ bịa bụ ihe a na-akpọ JSS na React. Ka anyị kọwakwa otu ị ga-eji jiri CSS. Ka anyị kọwakwa otu ị nwere ike iji dekwa CSS na React gị. Ọ bụrụ na ebe ị ga-ahụ na enwere ha mere import ị ga-ede aha ihe ga-eje ide ha na import ga-ede aha faịlụ ahụ, ga-ede file path ya, dee file path, ide import ga-ede file path ya. Leekwa faịlụ ya kpọrọ ebe a app.css, ị ga-ahụ na edeela ihe ahụ CSS niile ka edere CSS ebe a. Ihe ahụ CSS edere bụ otu esi webatakwa na app.js ime import. Enwere gị otu ọsị nwere ike iji dekwa CSS gị na React. Ị ga-eji nke a na-akpọ inline. Ọ bụrụkwa na ịchọ ide inline CSS gị na React, lee otu ị ga-esi dee ya. Ọ bụrụ ide attribute nke a na-akpọ style, ga-abụra na ị ga-edebakwa object n'ime ya otu ọ si dere. Ihe a bụ inline CSS na React. A nwerekwa obere ohere kọwaa ihe bụ hook na React. Ọ bụrụ na ile anya anyị nwere ihe edere ebe a na-akpọ use state. Ọ bịa bụ ihe a na-akpọ hook na React. Enwerekwe nke a na-akpọ use effect, nwekwe ọtụtụ n'ime ha, nwekwe nke a na-akpọ use context. Ọ bụcha ihe ndị a na-akpọcha hook na React. Ọ na-enyere anyị aka iji rụọ ọrụ na React. Anyị ga-akọwacha ha ma ọ bụrụ ma anyị na ihe nkụzi nke ndị ọzọ na-abịa bụ ma ihe anyị chọrọ ka anyị mee ka nkụzi nke a bụrụ nke a na-akpọ introduction, ka ọ dị obere. Ma anyị na izu nke na-abịa anyị ga-ewepụtakwa otu niile a na-esi eji React kepụtawa webụsaịtị niile dị iche iche. Anyị na-arịọkwa na ọ bụrụ na ihe anyị na-eme dị mma na anọghị ala anya, tụnyere anyị aka na subscribe button nke ahụ ma tụsarịkwa anyị ozi a, pịa na share tụsara anyị ozi nkụzi nke webụsaịtị a n'asụsụ Igbo, ma tinyerekwa anyị aka na bọtịn nke ịhụnanya nke a na-akpọ like button. Gbaa mbọ ka etinyere anyị aka na subscribe button ka YouTube nwee ike tụsara anyị ozi nkụzi nke web development n'asụsụ Igbo. Ndewo.